Tochukwu abatagonu ịchọba ọkasị akasị dị na power bank and charger chọba Pofeng power bank and charger ọfanwa bụzi egwu ejiri una na nnukwu ife na-ekwunu Pofeng or nothing aye mama nke bụ nke anyị onye ọgbata Chukwu na-ekwu Pofeng or nothing original power bank and charger Nigeria golibezenu na ndị na-eche abatagonu Pofeng gadget Pofeng egwu eji ndị ọma batago ọkacha mma na power bank and charger Pofeng gadget onye lulu ka bịanụ ka enye n'ekene dezienụ n'ọlụ ka anyị kenezianụ Paul Odenigbo Chief Executive Officer Pofeng gadget agana tunata power bank and charger na London obele nwa nke lụla maka onye ọgbata Chukwu kedeli Pofeng Limited isobilinu mana ọ bụ mụ bụ onye ọgbata Chukwu na mmanụ nweze nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu egwu bụ ọnụ m Pofeng gadget amaka